Ndewo oge onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Anyị niile nọzi n'obodo Naijiria dịka ndịgharị gbara. Onye kwuru nke a bụ Maazị Bola Ahmed Tinubu, bụ otu onye n'ime ndị na-azọ ọkwa ọchịchị onye isi ala Naijiria, bụ onye nnọchiteanya ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC n'aha nkenke. O kwuru nke a dịka ọ pụtara ịgwa ọha na eze okwu na mmemme ncheta ọmụmụ onye isi ụka Katọlik nke Sokoto Diocese, bụ onye ama dịka Bishọp Matthew Hassan Kuka, nke mere na Abuja dịka ọ gbara afọ 70. Dịka ya bụ onye isi ala ndị Agbado Kingdom siri wee kọwaa na ndị niile nọ dịka ndịgharị gbara. Otu ahụ ka o si gbaa mụ onwe m ngagharị bụ ihe niile nke o kwuru na ya bụ ihe onyonyo, n'ihi na anwaala m ebe aka m ruru ka m were otu mkpụrụ okwu tinyere ibe ya n'ihe niile nke o kwuru ka mma ma ga-enwe nghọta zuru oke, mana o kweghị m nghọta. Ya mere m ji ewetara gị ya bụ ihe onyonyo ka gị onwe gị tinye ike n'anya na ya, gwa anyị ihe ghọtara na ya bụ ihe onyonyo, ka ọ gbakwara gị onwe gị gharị ka o si gbaa m. A sịla na Solex sị, kama lere onyonyo ya. Of intellectual capacity. Yes, you are a short man. But I know one thing. No matter how short you are, you get out, you will see the sky. You are looking at the sky of who you are, the preliminary man today. It's not just the question of education alone. There are so many educated relics. It's about the character, who you are, consistency. You've persevered. We'll be in the trench together. You know my name. You didn't, because of that religion, discriminate. In terms of education, you're a big contributor. Both in America and in Nigeria. I can speak for you because of who you are. A great man, a great mind, a very resilient intellectual who had made positive contribution to our country. I listened to the panels. We appear to be in confusion about our nation. I heard about the second stanza from Coyote. Coyote had forgotten that we had one national anthem before that. It says, though tongues and tribes may differ, but in brotherhood we stand. And he sent me the second stanza too. It's a pledge that Nigeria, I'm ready to serve. It's about service to this country. We inherited speaking in tongues from the Bible. But our diversity is a promise for prosperity. You are building an institution in the honor of your 70. I am 72.
I could say contribute. I'm just months older than you are. But, Bishop, you will help build not the institution, but the greatness of a nation. It's on your shoulder, it's on mine, and we must build it together. I must, and I will, contribute handsomely, personally, to build and see to the completion of that institution, because it reflects something. Thank you very much. Okay, ịhụla ya bụ ihe onyonyo. Ọ ga-adị m nnọọ mma ma ọ bụrụ na ị ga-edenye ihe ị ghọtara na ya bụ ihe onyonyo ikiriri ugbu a, ma ọkwanụ ihe ibu n'uche na ya bụ ihe onyonyo, ma nyekwara ya ka tụsaa ya bụ ihe onyonyo ka anyị nụkwa ebumnuche nke ndị ọzọ. Nke kacha nke bụ onye ọbụla ichebere onwe ya echiche, jụọ onwe gị ọnọdụ ịnọ na ya n'obodo Naijiria ugbu a ọ dị gị mma? Ọnọdụ ezinụlọ gị nọ n'obodo Naijiria ọ dị gị mma? Mgbe ị jụchara onwe gị ụdị ajụjụ dị otu a, ị wee nọrọ ana wee kpebie onye ga-atụnyere na onye ga-akwụ n'azụ dịka a na-akwadobe nhọpụta onye ga-abụ onye isi ala Naijiria n'afọ na-abịa abịa. Onye na-esonye bụrụ anyị esonye, asị nke daalụkwa. Onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị nke nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, biko bịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ahụ ya bụ ihe onyonyo, biko bịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị. Ọ bụ na Twitter bịara m follow. Ọ bụ na TikTok nwanne tikiere m eme atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, ekenekwa m unu. Mgbe na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa tụsawara m ihe onyonyo.